ma nabata gị enyi m ka esi mba dị iche iche n'ụbọchị taa na GCK kwa ụbọchị. N'ụbọchị taa anyị na-eleba anya na mmehie ndị ntakịrị ahụ nke pụrụ ibibi ndụ anyị. Dịka anyị na-eleba anya na ndụ anyị pụrụ ịhụ mmehie ndị agha dị nta nke na-enwe onye na-ahụ ya, ihe ndị a na-eme na-adịghị mma ka anyị na-eme kwa ụbọchị, anyị na-eme kwa mgbe. Dịka anyị na-ele n'onye ọbụla, dịka onye ọbụla na-aga, anyị na-ahụ na enwere ike nke anyị nwere ike inweta maka mmehie ndị a. Iji nwee mmeri maka ndị a, ka anyị na ntị nata ike na ọnụ Pastọ Dr. W.F. Kumuyi dịka ọ na-ekwusa oziọma nke na-agbado ụkwụ na nzọpụta na mgbaghara na ike. Mmehie dị ntakịrị ka awụ ihe ndị mmadụ na-ekwu. Ha si nke a dị ntakịrị, aga m egbu mmadụ, aga m aga zuo ohi n'okporo ụzọ, aga m aga eme mmehie ndị a dị ukwuu. Ihe m chọrọ imewu nwatakịrị mmehie a, mana ghọta Adam na Eve. Ihe wetara ha nsogbu ndị a niile, ihe ọdịda na ihe ize ndụ na mbibi ndị a na ndụ ha bụ ntakịrị mmehie a wee napụ ha ihe niile ha nwere, wee napụ ha ogige Iden, wee napụ ha ihe ọma niile Chineke kwere ha na nkwa nke o kwere ịrọpụtara ha, na ike nke na-akwagide ha n'ike na ịchị isi nke ha kwesịrị inwe. Ewee napụ ha ya n'ihi mmehie ntakịrị a, ya wee bụrụ mmehie na-anapụ ha ihe. Ọ dị ozi ihe ndị dị na ndụ gị, ezi ihe ndị na-agara gị mgbe gị na Chineke na-aga, ịhụrụ Chineke n'anya, ga-ewe na-efe Chineke gị si n'ebe ọnwụnwa na mmehie dịka ị batara na ndụ nke mmehie, ndụ nke nnupụ isi, ndụ nke ụwa, ahụ n'ụwa n'anya maọbụ ihe ọla nke dị ya n'ime. Ọrụ na onye ọla ahụ ụwa n'anya, ịhụnanya nke nna ya adịghị n'ime ya. Dịka ị na-abanye na nke a, ga-ahụ ndị ụwa ga-mee ihe ha na-eme, mmehie ntakịrị, nwatakịrị ihe ebe a, nwatakịrị ihe ebe ka ọzọ, n'ihi ọ na-anapụ gị ihe ndị ị nwere na ndụ gị. Mgbe ihe mmehie ndị na-aga ekpori ndụ n'ime ya, maọbụ ịdị mma nke ị na-enwe na mgbe gara aga, iru ọma Chineke nke ị na-enwe na mgbe gara aga, na mpụta ihe Chineke nke ị na-enwe na mgbe gara aga, ihe ndị a gaala, anapụla gị ya. Chineke na-enye gị ohere ọma ọzọ n'abalị a. Kele dịrị Chineke maka ohere ọma ọzọ n'abalị a, n'ihi na ihe ahụ a napụrụ anyị mgbe ahụ anyị pụọ n'ebe Chineke nọ, anyị na-abịaghachikwute Chineke ugbu a. Onye nwe anyị na-aga iweghachi ihe niile furu efu, weghachi ya na ndụ gị n'aha Jizọs. Nye Eve ọ mmehie nke nzuzo, agwọ wee sị ya, ọ n'etiti mụ na gị n'ebe a, Adam anọ n'ebe a ịhụ gị ugbu a, ọ na ị ga-eme nke a? Ya sọ ihe a ka m na-achọ ịgwa gị. Ya wee banye na mmehie nzuzo a, ya wee ghọọ mmehie ogbugbu. Mmehie ndị mmadụ na-eme na nzuzo, na-ebi ndụ na mmehie na nzuzo. Chineke na ebe niile wee mara mmadụ niile, na-ahụ obi mmadụ niile, na-ahụ ọrụ mmadụ niile. Mmehie nke nzuzo a na-ebibi obi mmadụ. Onye nwe anyị na-asị anyị, ọ na-akpọpụ ha pụọ n'ogige Iden, mana onye nwe anyị na-akpọghachite anyị n'abalị a, nye gị, nye m, nye mmadụ niile. Dịka ị na-abịakwute onye nwe anyị, ị gaa na-enye Chineke ihe ngọpụ n'ihi Adam na Eve otu ha si mee. Chineke maara n'agbanyeghị na ọ dị na nzuzo, ọ mmehie na-egbu egbu, onye nwe anyị ga-agbaghara, onye nwe anyị ga-asachapụ, wee wezụga ihe ọmụmụ ikpe ndị a niile. Gị na onye nwe anyị ga-anọ mgbe niile n'aha Jizọs. Ọ mmehie nke mmadụ bịa tụere ha n'uche, amụgharịala gị ọzọ. Ị werela onwe gị nyechasị onye nwe anyị, na n'abalị n'ụtụtụ, na ị ga-ebiri Chineke ndụ nye otutu ya n'oge niile n'ebe ole nọ, n'aka gị, n'ụkwụ gị,
n'ọnụ gị, n'anya gị, na ntị gị, n'echiche gị, n'uche gị niile. Ihe niile ị nwere ga-awụ iji nye Chineke otuto. Ka awụ nyechasị onwe nke ha nwere. Ugbu a mkpanye ụka na-abịa site na nwa nke mbibi, site na nwa ekwensu, site na agwọ onye na-arụrụ ekwensu ọrụ. Ya na-echepụtara gị sị gịnị mere ị ga-eme ya. Ọ ga-eme ka ị dị mma, ọ ga-eme ka ị bụ ọgaranya, ọ ga-eme ka ị bụrụ onye nke a na onye nke ọzọ. Mgbe ị bịa soro ntụziaka ya, ya wee ghọọ ihe mbibi, ya bịa wee bụrụ ihe ga-abịa chi isi biri ebiri na ndụ gị. Ọ ka mma na iwezugara ya. Mgbe ị ga-achọ ka iwezuga ya, ọ ga-ekwe. Ị ga-eji otu aka na-akpọbata mmehie, aka gị niile a ga-enwe ike akwapụ ya, n'ihi na mmehie ndị a ka ị gara aga chepụta ọ ghọọla mmehie bi n'ime gị. Dịka anyị ga-ewuru ntị, anyị na-achọpụta ihe ndị dị iche iche ndị a. Nke mbụ, mmehie ntakịrị na-akpọbata mmehie nke ukwuu. Gịnị na-amalite na ntakịrị? Dịka nwa ebu n'afọ na-amalite na ntakịrị wee na-ebili site ịgba ọsọ, otu a ka mmehie si amalite n'ime mmadụ. Ọ na-amalite na ihe ntakịrị, site ihe echiche, site ka o si abata ihe niile n'anya, o si na ntakịrị wee na-eto. Otu ahụ ebue mmụọ pụta ihe mmebi nke na-ebibi mmadụ. Mmehie na-eme gị ịbụrụ onye nke emebi gị. Ihe abụọ nke anyị na-amụta bụ mmehie nke nzuzo na-ebibi, dịka mmehie nke a na-eme ka ahụ ebe a na-ahụ anya. Ụfọdụ ndị na-ebi ndụ ha na-eche na dịka ha na-ezokwa onwe ha na-ekpuchi mmehie na ọ dịghị onye ọga ha. Biko, mmehie ndị a ha na-eme, ha eche na enweghị ọ na-eme na ndụ ha, ọ na-eweta mbibi. Chineke na-ahụ, ọ maara mmehie nke nzuzo, ọ maara. Anyị na-ahụkwa, anyị makwa ihe anyị na-eme. Ọ nwere ike mmadụ ama, ma Chineke amaara. Anyị na-ahụkwa ihe nwapụta nke mmehie nke anyị na-eme. Nke atọ, mgbaghara na-akpọbatakwa gị na onye nzọpụta. Onye nzọpụta bụ onye na-akwụ ụgwọ gị, ụgwọ iji. Mgbe ọ na-akwụ ụgwọ ahụ iji ịkwụ ya ịkwụ, otu aka ahụ ka Jizọs Kraịst ji abịa ịkwụ ụgwọ anyị. Otu ahụ ọ kwụrụ ụgwọ anyị, ọ ga-abụrụ onye na-achị isi n'ime ndụ anyị, wee bụrụ onye a na-erubeziri isi, wee zọpụta anyị site na efu nke mkpụrụ obi anyị. Anyị nọzi n'okpuru nchekwa nke ịchị isi ya. Otu aka ahụ ka o si echekwa anyị. Gịnị mere akwụkwọ ndị Rom 7 ya wee tie mkpu sị, onye hụjuru anya ka m bụ, onye ga-anapụta m n'ibu ọnwụ a niile na mmehie a nke na-achị isi na ndụ m. Ihe ndị m na-achọghị ime ka m na-eme, ihe ndị m chọrọ ime ka m na-adịghị eme. Ya wee sị, ọ bụrụ na m mee nke ahụ m na-achọghị ime, apụghị m ime nke ahụ m chọrọ ime. Ọ bụkwa m onwe m na-adị ndụ, kama ọ mmehie nke na-ebi n'ime m. Ya wee bụrụ ihe na-achị isi na ndụ ya. Ndị na-eme udu mmehie a taa, ha mara ụzọ nke eziokwu, ha mara ụzọ nke ezi omume. Agwọ wee bịa, ekwensu wee bịa, maọbụ ndị agbata obi ha wee bịa, ma ndị daghachiri azụ wee bịa, wee chọọ ka ha mee ka ha kwenyere. Gịnị mere iji chee na anyị apụghị ime nke a? Ya dịka ihe niile o ziri ezi ka wee okwu ụgha. Ọrụ na ị na-emegide Chineke, ihe niile adịghị mma. Ị maara nke a, ekwensu maara, Chineke maara. Ya sị, ana m eme ya, ihe niile dị mma. Dịka agwọ a ghọgburu Eve, dịka Eve ghọgburu ya, wee were ya nye di ya Adam, ga-ewe na-eme otu ụdị mmehie ahụ. Ya wee bụrụ ihe na-ekewapụ ha pụọ n'ihe nketa nke Chineke. Chineke wee sị na ọ bụzighị nke m, ndị abụzi nke m. Eche m na agara m akpọrọ ụmụ Izrel gaa pụọ n'ala Kenan, ka a dịrị m ebe dị anya. N'ihi mmehie ndị dị otu a, bịa wee wụrụ mmehie na-eme ka ha ghara iketa oke. Ekele dịrị Chineke n'abalị a na enwere ogbugbo. Ọ bụrụ na ị ga-ewere ogbugbo a n'abalị a, ogbugbo a ga-abịakwasị gị n'aha Jizọs. Lee n'akwụkwọ Jọn 10 amaokwu 10.
akwụkwọ Jọn isi 10 n'amaokwu 10, onye ori adịghị abịa ma ọ bụ ka o zuo ma gbuo, ka bụ ihe agwọ a bịara ime. Ọ hụrụ na Adam na Eve na ha na onye mgbapụta na-eso, ha na onye kere ha nọ, ha na Chineke nke eluigwe na-emekọrịta ihe na-agara ha nke ọma. Ha wee bịa ka o wee zoro ha, ka o wee gbuo, ka o wee laa ha n'iyi. Ka bụ ihe na-eweta nkewapụ a. Ugbu a Kraịst abịala, onye nzọpụta abịawo, onye mgbapụta abịawo. Ọ chọrọ ịgbaghara mmehie gị niile, ọ bịawo. Ọ chọrọ ịgwọ ọrịa gị niile, ọ chọrọ inye gị ike nke ọgwụgwọ ka ị nwere onwe gị. Ọ dị gị n'aka. Ọ bụ ihe pụtara ihe. Ọrụ na ị ga-anabata ya, gị anara ya, gị wee sị ihe niile meworo n'oge a niile nke ekewapụrụ gị. Ị ga-ahapụ ihe niile, ị na-abịakwute onye nwe anyị. Amara ga-asụgharị na ndụ gị, obi ebere ga-asụgharị na ndụ gị, mgbaghara ga-asụgharị na ndụ gị. Ị ga-enwe nzọpụta nke Chineke si n'eluigwe n'aha Jizọs. Onye ori adịghị abịa ma ọ bụ ka o zuo, gbuo ma laa n'iyi. Mụ onwe m bịara ka unu wee nwee ndụ. Ị ga-enwe ndụ. Olee ebe ị nọ? Ị ga-enwe ndụ n'aha Jizọs. Abịawo m, ka mere o ji bịa. Ọ bịara ka o weghachi gị ọzọ, gị na Chineke nke mgbe ebighị ebi. Mgbe ọ ga-akpọrọ gị bịaghachi ọzọ n'ebe Chineke na-adị ndụ nọ. Chineke ebighị ebi, ndụ ebighị ebi ga-abata na ndụ gị n'aha Jizọs. Abịawo m ka ha wee nwee ndụ. Ka m gụpụtachiri gị ọzọ. Kraịst abịala ka ị wee nwee ndụ, ka ị wee nwee ndụ, ka ị wee nwee ndụ, ka ị wee nwee ya, ị wee nwee ya. Ọ bụrụ na ị chọrọ nke a n'abalị a, ọ dị nso nye gị. Nzọpụta dị nye gị, nchegharị dị nye gị, udo nke obi dị nye gị, ọgwụgwọ maka arụ gị. Ọ ga-agwọcha gị, wee wezụga ihe otiti a niile dịka Adam na Eve dị tutu mmehie abata. Anya gị kpuru ìsì ga-emepe, ntị gị chiri ga-emepe, ire dara ogbu ga-ekwu okwu, onye ngwụ ga-ebili gị ije, ọrịa kansa ga-ala, ọrịa ụkwara nta ga-ala. Ị ga-enwe nwebiga oke. A ga-eme ka ị nwere onwe gị ga-adị ike. Ihe ọla si n'aka ekwensu bịa, onye nwanyị ga-enye ekwensu iwu, kwara ngwongwo gị pụọ. Ọ ga-ahapụ ndụ gị n'aha Jizọs. Ama m na ọ dị ọtụtụ n'ime unu ndị na-ebi ndụ na mmehie ntakịrị na nke emere na nzuzo. Abịa n'ime mmụọ ha, abịa n'ime ha, ya bụrụ jere nne gị tọkọrọ ha na-anwụ na mmehie, ma ọ dịghị onye pụrụ inyere ya aka. Ma enwere m ozi ọma wee nye gị. Chineke na-enye gị nzọpụta zuru oke, nke ga-ewetara gị nzọpụta pụọ na mmehie, nyekwe gị ndụ ọhụrụ n'aha ya, duba gị n'alaeze Chineke na amara, nyekwe gị ire ọma ya. Ọ bụrụ na iri ọhụụ maka mgbaghara na a ga-ekpere gị ekpere. Ọnụ ọzọ atụ Kumuyi ga-abịa ugbu a idu anyị site n'ekpere nke nzọpụta na ọgwụgwọ nsọ, ka ị were okwukwe gị wee chere dịka onye nwe anyị ga-enye gị nzọpụta. Aga m ekpere gị ekpere ugbu a. Nna anyị, n'aha Jizọs Kraịst, Chineke hụrụ ndị a n'anya, Chineke obi ebere, isi ị ga-egosi ebe ebere nye mmadụ niile. Onye ọla ga-abịakwute gị, ga-ajụ ya, ị ga-achụpụ ya. Chineke, ndị a niile bịaworo ha niile na-enweghị ndị agụpụrụ, gbaghara mmadụ niile n'aha Jizọs. Hichapụ ncheta nke mmehie ha niile. Onye nwanyị, ana m ekpe, gbaghara ha, nye ha onwe ka ha ghara ịlaghachikwa na mmehie ndị ọzọ n'aha Jizọs. Ka amara Chineke ka ọ sọgharịa na ndụ ha, ka nzọpụta site n'ebe ị nọ ka ọ sọbata na ndụ ha,
nye ha udo na ọṅụ nke si na nzọpụta na-abịa. Onye nwe anyị mee ka o guzosi ike na ndụ niile ugbu a n'aha Jizọs Kraịst. Toonu Chineke emezuwe ya. Agbagharawo mmehie gị, si agbagharawo mmehie m. Inwetawo nzọpụta, si enwetawo m nzọpụta. O guzosiwo ike. Toonu Chineke. Onye nwe anyị sịrị na ọ ga-abịa wee mesịa, ọgwụgwọ nsọ ga-abịa, ihe ịrịba ama ga-abịa, nnapụta ga-abịa. Mgbe ị nụrụ ememe ikpeazụ, ọ bịawo na mmezu. Anya gị kpuru ìsì ga-emepe hụ ụzọ, ntị chiri ga-emepe. Mgbe ị nọ na ihe eji na-ebugharị gị, anyị kpesị ekpere, tụfuo ya, bilie gawa ije n'aha onye nwe anyị. Ga-aga ije. Ọrụ na ị nwere ihe ndị mere gị n'ụkwụ, ma ọ na otu ụkwụ gị dị mkpụmkpụ kara nke ọzọ, anyị kpesị ekpere, wepụ ya. Ihe niile ga-etopụta. Ọrịa kansa ga-ala. Ihe ọbụla wa ọrịa na ndụ gị ga-apụ n'aha Jizọs. Ọ ga-abịa na mmezu. Olee ebe ị nọ? Ọ ga-abịa na mmezu. Welie otu aka elu, were otu aka tụkwasị n'ebe n'onwe gị. Nna anyị, anyị na-ekele gị. Ị bụ Chineke hụrụ anyị n'anya, Chineke dị ukwuu, nke na-apụghị ịda. Onye nwe anyị Jizọs, onye nzọpụta, ị na-agwọ ọrịa, ị bụ onye mgbapụta, onye nnapụta. Onye nwe anyị, ana m ekpe mmadụ niile ugbu a ka ha nata ọgwụgwọ ha n'aha Jizọs. Nata nnapụta gị n'aha Jizọs. Nata ihe ịrịba ama gị ugbu a n'aha Jizọs. Nnapụta nke si n'eluigwe na-abịa ugbu a n'aha Jizọs. Ka anya kpuru ìsì mepee ha ụzọ. Onye ngwụrọ bilie gaa ije. Ndị nwere ihe nkwochi ahụ n'ahụ ha, ma ihe otiti ọla aka onye nwaanyị na-emetụ gị ugbu a, gagharịa, guzosi ike n'aha Jizọs. Ndị kpuru ìsì na ndị ntị chiri, nata ọgwụgwọ gị ugbu a. Onye nwaanyị, ihe ọbụla bụ ihe ịrịba ama nke ndị gị chọrọ, mezuo ya ugbu a. Mezuo ya ugbu a. Ka e nwee ihe nnapụta nke ihe ịrịba ama n'ebe niile ugbu a, n'obodo anyị niile, n'Afrịka niile, gafee Afrịka n'aha Jizọs. Emezuwe ya. Emezuwe ya. Anyị kpere n'aha Jizọs. Ọ bịawo na mmezu. Ọ bịawo na mmezu. Ị nwere onye kpuru ìsì, nwapụta ya ugbu a. Ọ hụwa n'ụzọ, nwapụta ahụ ugbu a. Ha nwere ike ịnụ ntị ugbu a, ha nwere ike ikwu okwu. Ọ bụrụ na ị dị aga ije, tụfuo ihe iji aga ije, bilie gawa ije. Ọ bụrụ na ị nwere ihe ọbụla, bilie gawa ije. Ihe ịrịba ama ewerewo ọnọdụ. Kansa niile alaala. Ị nwerewo onwe gị.